ọkọ ụmụ anyị unu dị anyị mma ndị nwunye ụmụ anyị unu dị anyị mma jidekwa jide anyị ga-ekwekwa ya ugboro ise jidekwa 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 jide o amen. Anyị si na ọ ga-abalị unu n'aha Jizọs. Eburu si wepịa nwaji n'aha Jizọs. Ọ ga-abalị unu iru na azụ. Ọ ga-abalị unu na eke ọya akụ nkwọ. Fọkwara sọsi wọd. Ọ ga-adịrị unu nwa. Ọ nwanne nwaanyị echere unu n'aha Jizọs. Ndọburu ụzọ na-ebere azụ. Na-ebere azụ na-eburu ụzọ na-agwa n'ime Jizọs. ụdara jide ọ sị na ọnwụ ụdara nke ị ga-aka ọdụ njọ ọnwa nke ebe ahụ ka maọbụ ya bụrụzie ọgọ gị ọ na ọgọ ka o mere ọgọ o mere ụmụada kwenio kwezuenio ọka ọ dị ọka o si unu n'ezi anya ebe a n'azụ onye weta ego dị ebe a onye gwa gbatịa ya aka ya na-abụ ibeji ụdara sị ka ọ bịa mee gịnị ọ bịa kene anyị maka na asị ya akara aka pịalụ m ya aka sị ya na nsị anya dị eme ebe o si wee wepụ ya mmaji na ọ ga-akpachirie mmaji okwukwu asaa ma eluigwe ga na-eloti ebe ọ nọ n'aha Jizọs ndị ọnọdụ n'iru ọnọdụ n'azụ ọnọdụ n'iru na-agba n'ime Jizọs sị na anyị si anya dị eme o Chukwu gozie ezinụlọ ya n'aha Jizọs gozikwazi ya nke nwa bịara ozi n'aha Jizọs cheka ntinyelu na ọ nwanne ụdara jidekwa gị ugboro ịtọ jidekwa ka iji amen ụdara mmeta ọ ga-adịrị gị ma dịrị nwanne nwaanyị mma nwanne nwaanyị na ebe a na-achakwa anyị aka n'ihu welụkwa somtin na-eficha anyị anya mmiri maka na ọma na anyị weda anyị n'obi unu na-emeda anyị obi na-eme no daalụnụ n'aha Jizọs amen. Ụmụ anyị ha dị anyị mma ụmụ anyị ha dị anyị mma anyị ga-ekwekwa ya ugboro iri jidekwa ọ na-asụ jinjinji ude Jizọs na-ede akụ nwanne ude gị na-ede afọ mụrụ ọmụmụ ada okolobara anyị na-ekene unu anyị si unu na ọ ga-abalị sobi ya kwado ya gaba tenlet ọ nne gị nwụrụ ụmụchasị azụ sị na etu a ka ị ya adị wee kadị n'ọka ya dị wee kadị ada agwa na-emegbu ego ya daalụ sọ nwa agụtara agụgede eme ọ ya abalị uru Nwanne n'ịdị anyị mma nwanne anyị n'ịdị anyị mma nyeleze na mmadụ apụghị n'anya na mmechi nyeleze na mmadụ apụghị n'anya oyoyo nna anyị abịa ọ ga-adịrị gị mma ezinụlọ gị na bizinesi gị ọpụpụ na mbata gị ọfọ ndụ ọfọ maka na ịta iji mgbe itila ya arụ ewe ịghọta ụdị ịta iwe na smile ịtọ nwa na smile anya na-amụrị ịghọta gị
Jesus way. Nwaanyị nwere ife. Bido nnọọ na nnukwu a. Nọ na-emekwa ya na-azụ ọfụma. Ọzọ m na-afụ ife a. Ọkwọ achara acha obodo oyibo stress. Obodo oyibo nwere ada nwale ya aka. Ụmụ anyị abịa. Ụmụ anyị abịa. Anyị ekwuchi unu ncha n'ime ọbara Jizọs. Anyị si na ọ ga-abalị unu. Anyị bụ ndị nne nne unu na elu unu ebere. Eluigwe si na anyị kwubi okwu n'otu a ka ọ ga-adị. Anyị na-ekwubi okwu ka ọ ga-adịrị unu mma. Ọ ga-abalị unu. Chineke ga-agozi ọkụ na mbata unu. Onye tiri unu alụ a na unu ga-abịa na ndị nne unu nọ ebe a. Maka ọ ebe ọ ya gbọbụ nwere anyị ejiri traụza na-agagharị. Mana unu si na unu ga-abịa unu kwuo ndị unu bụ n'iru anyị. Anyị wee na-ekwubi okwu si na ọ ga-abalị unu. Na ọ ga-adịrị gị mma. Ya ntego nwa edoko arụ. Ibi ga-ama ndị ada ọ na-aga n'ihu. Biznes ya na-aga n'ihu. Elekọta agba anyị gwa ya okwu na fon. Ya ihe ebe anya na-eri ife na-anwụli ụmụaka niile obodo oyibo n'agha Jizọs. Anyị na-ekwubi okwu si na ọ ga-adịrị unu mma. Na ọ gbagoro unu nne zọburu uzu na-edere azụ. Zọbere azụ na-eburu ụzọ. Onye ada ama akwụkwọ n'ihu unu tet ọ ya na na-eme ọfụma na-aga n'ihu n'agha Jizọs. Chineke gozie unu. Anyị ekwuru unu nna anyị ga-asije na nwaanyị ọkụrụ ọkasị ya chaịchaị ma ọmị. Mama anyị si gị kpuchie ụmụaka n'ime bed gị. Were bed gị kpuchie ha. Kpuchie ọkụ na mbata na ndụ ha niile. Ọbụrụ ọkwasịpụta aka na ọ wee gabasịa. Ka ngozi a na-ede ka keresi. Ndị ihe anyị mere n'obodo Bekee na anyị si ime ya n'isi ụmụaka niile. Ime ya ka ha nde ha na-eje na-aga n'ihu. Anyị ga-esite n'ike cheta. O nwere onye gbapụta eji ise dị ya. Ma ọ bụ ya etinyere ya aka ma ọ bụ gị kwutere ya ịrapụrụ ka ọ gbara aka na n'ebe anyị ji afọ ọma ya aka. Lezie ma onye ndọgara eluga ka nna akpọ ọjọọ masịrị iru gị na-ayọ nke iro na isi na nwa gị ma nwa ikwekakwa n'aka gị. Kpachapụrụ nsọpụta nke mmedeta anyị anya. Enelịkwa na ọ na-eso nke eze esi. Ayịyọ nke onye dị mmadụ. Chee ntị n'ụdị ya dezere anyị ayọ. Maria dị asọ na Josef dị asọ ndị so nke n'eluigwe. Chekwaba unu chekwaba anyị ncha gozie ọkụ na mbata anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'afa nna Ave na-emenụ anyị mba ahụ anyị eji ha jamasị mmanụ mba ahụ wee ka a na-eche na anyị ejepụta Simon ịnọzikwa ya ọkaghị nwa m ịnọkwara une. Ị na-gasị na ịnụrụ olu anyị. Ị na-gasị na ịmarọ ndị nọ nụ. Umuada Chineke gozie unu. Gọzikwazịa gị o. Nwa anyị na gị o. Na-eme nna. Nwa anyị abịa. Nwa anyị abịa. Ya na ezinụlọ ya o. Ọ ga-aba n'ụlọ ya. Na-edebe edebe. Ọ ga-adị gị mma. Wee naba anaba. Ọ ga-adịrị gị mma. Ma nwa ibu na-arụ. Ọ ga-adịrị unu mma. Na bizinesi gị. Ọ ga-adịrị gị mma. Ọfọ ndụ. Ọfọ
na-ada eme na-adụgo mmaji